dịka siri akọwara gị onye ama ọ ihe ndị a niile ka eji ama na ihe a kịta bifo anyị aba n'ime ma egosiba ụnụ ihe dị n'ime ihe a na ihe a ebe a kịta ị nọ na ebe anyị nọ kịta bụ Anambra State Museum ihe a niile bụ ihe egwupụtara n'ala egwupụtara ihe ndị a na ya na Igbo ukwu ụnụ na-anụ maka ndị nze gburu ichi ụnụ na-anụ maka ndị gburu ichi na ka ha na-adị ihe a niile bụ ichi ka ọwụ mgbe gboo ọwụ lezọ ka eji eme ya lezọ ka eji eme mgbe gboo ihe ahụ igbu ichi onye ọhụrụ ga na-anụ maka ndị gburu ichi ọ ndị a bụ ndị gburu ichi ndị nze gburu ichi bifọ ke maka ife a nke a ihe a bụrụ okpunu nke a dịka mbe ihe a dịka ejina ihe a bụ n'ime ana ka a na-enweta ya ihe a bụ n'ime ana ka a na-enweta ya onwere onye nwere ajụjụ na nke a enwere m ajụjụ a na-egwu a na-ogwute ego yes ihe a bụ o nwere ihe bụ na ihe Igbo ukwu ji bụrụ karịsịa bụ na Igbo ukwu ọtụtụ ihe bụ ihe na-enweta dị n'Igbo ukwu a and enwetagara ya n'Igbo ukwu a even Igbo ugwu bronze a bụ na oge a na-egwu wel mmiri ka egwutere data Igbo ukwu otu a ka esi egwutegasị ihe ndị a Maazị Igbo nke a dịka ihe ahụ ihe eji agba afa ụnụ ọfụrụ ihe ahụ ihe eji agba afa ụnụ ọfụrụ ya ihe ahụ ihe eji agba afa Maazị Igbo ife a na-aba ayọ ya aghasị ya a na-awụ ya ọ ya bụ ihe Igbo ukwu nwere ife ihe a niile ka anyị jekwara na nke ọzọ ife mgbe ochie ka ngosi maọbụ ụlọ